Ụmụnnachi o jeribe ibe gụrụ ya, onye bata Ụmụnnachi oribe ibe gụrụ ya. Aja na ụmụ dịọka ha, o tiwara udu ego, ọ bịasara udu ego, buru ego natarue rụgide hotel, rụọ ya 20 n'ofu ebe. Ọ na-arụkwa ofu n'Ọka, 10 story nke ọ na-arụ n'Ọka. Aja ụmụ dịọka o gbuene m ngwade na ibe ofu onye lụrụ naanị ya. Obodo na-enebe ego, na-enebe ego. Onye bụrụ ego nata Igbo bayo osi eji eri ego ya eribe natabazienụ. Ndị ọgaranya natabanụ. The richest hotel na Naijiria, ọ bịarụ n'Ụmụnnachi, dịrị n'Ụmụnnachi ka ọ dị. Ee, ndị nwere ego nataba na Ụmụnnachi. O hotel karịrị hotel adịgwo, ọ karịkwara 5 star hotel. Ngwasie ka Igbo nenebe ya, Igbo nenebe Igbo dịwu 20 20 ka o jelụdịrị. Ọ 20 ka o jelụdịrị, 20 ka o jelụdịrị. Ohu onye lụrụ ya, ide ide na ụmụ dị ọka bụ ibe lụrụ ya. O ọgaranya abatagwa Anambra. The richest hotel na Naijiria, ofu onye lụrụ ya. The richest hotel na Naijiria, ọ bụghị ibe company, ọ bụghị company, ọ bụghị company. Ofu onye, ofu onye, onye Anambra, ofu onye, ọ bụghị ibe company. Ofu onye, ofu onye, aja na ụmụ dịọka, ide na ụmụ dịọka nya lụrụ ya. Ịkpagharịcha na hotel 20 ka ọ dị. Onye nwere ego na-ataba anyị. O ide egbue m, o ide na ụmụ dịọka egbue m. O ji adịrị ya mgbe ebe o si wee bute ego a, o ji anọchikwa nọchikwa maka hotel ụmụ ọ lụrụ na ndị Igbo be anyị ji enwebe ọrụ n'ime ya. O ji adịrị ya mma. Ise ibe emebegwo na Ụmụnnachi, the richest hotel enwere na Naijiria. Ee, na Ụmụnnachi ka eji lụrụọ ya. Ọ bụ onye Igbo be anyị lụrụ ya, ọ bụ onye Igbo be anyị lụrụ ya. The richest hotel enwere na Naijiria, onye Igbo be anyị lụrụ ya. Ide ọkwa ide lụrụ ya, o ọkwa ide lụrụ ya. Ide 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 lụrụ ya. Aja na ụmụ dị ọka bụ ibe lụrụ ya. The richest hotel enwe na Naijiria, na Ụmụnnachi ka lụrụ ya. Onye nwe ego ya na-atawaba anyị. Ife adịgwo. Ndị Igbo, mgbe bịanụ ka ngosibe m unu. Sorry, oh. Live, my life. I dey come. Sorry. O rukwelu 20. Aja na ụmụ dị ọka etiwa n'udu ego. Aja na ụmụ dị ọka etiwa n'udu ego. Igbo na-ekwenụ hotel o aja na ụmụ dị ọka bunatalụ n'ala Igbo be anyị. Ibe ukwu emebekwa, ibe ukwu emebekwa, ibe ukwu emebekwa n'enu hotel o aja na ụmụ dị ọka buru nata n'ala Igbo be anyị. Ibe ukwu emebekwo n'enu hotel 20 ka ọ lụrụ ya, wụsa n'ofu ebe. Ụna sị na Igbo enweghị ego, ụna sị na Igbo enweghị ego. Aja na ụmụ dị ọka etie mmanwụ na Anambra, ọ tie mmanwụ. Aja na ụmụ dị ọka etie mmanwụ. Igbo na-ekwe mmanwụ, Igbo na-ekwe mmanwụ, Igbo na-ekwe mmanwụ. Aja na ụmụ dị ọka e oke mmanwụ, o tie mmanwụ. Nekwanụ hotel ofu onye lụrụ naanị ya, ofu onye lụrụ ya, ofu onye lụrụ ya. Aja na ụmụ dị ọka, ide ide wụ ibe lụrụ ya. Oke nwa mụrụ na ụmụ dị ọka bụ ibe lụrụ ya. Ka ngosi ibe ndị Igbo. Another station.